Igbo bụ ekenekwa m unu na anyị abịago ka anyị si agba unu n'anya unu ya afụ na anyị egogo microphone. Eji m ohere a wee sị ka m kene mmadụ niile ndị niile na-sendigasị m kọmentị na-asị m na onu m anaghị apụta ọfụma ịmaọbụ ya bụ ihe wee nyekwa anyị ha na-akpọ motivation anyị na-agakwa. Na-ekenekwa ndị niile na-ebu vidiyo m mgbe nwanụ na-enene na-asọpọtụkwa m n'ụdị nke ha. Wee kenechaa onye Igbo anyị, o nwere onye Igbo anyị na-enecha vidiyo m, o nwebụ mgbe m kwuru maka ya mana nsị na ngote dị microphone na m na-emegharị vidiyo ka ọ fụ ihe m mee. Ịghọtago, mana ọnụ ọbụla o si na dị ka anyị dobiri ya bụ ọsọ na izuụka gara aga o nwere onye be anyị na-enecha vidiyo m wee sịkwanụ m ka ndị ọzọ si asị mụ na vidiyo m anaghị anụcha ihe m na-ekwu. Nwesị ya na akwanụ microphone ka anyị na-anwebeghị. Wee sị m oke ma ego ole ka a na-ele ihe niile a mecha na kọmentị YouTube aya sị m ego ole ka a na-ele ya, m gwacha ya sị m oke na m sendị ya aka nọmba m werekwa na okwukwe sendị ya. Mkpụrụ abalị abụọ anọzụ m ebe m na-ezu ike n'ụtụtụ otu mgbe ahụ ụtụtụ ntete fonu bee. O wee bụrụ na onye be anyị onye Igbo be a na-asị na nwanne dị na mba. Anya bụ ihe bụ eziokwu, nwanne dị na mba n'eziokwu eziokwu. So eji m ohere a wee na-ekene onye na-achọrọ ka anyị kpaa afịa mana unu na-afụ dị kọmentị ka o si wee gaa mana ọ chọghọ ka anyị kpaa afịa. Eji m ohere a wee na-ekenekwa gị nwanna ebe ọ bụ na isi weta ego anyị nye m mmaji pụrụ mmaji na-egbu na ụlọ oge ngwa na ihe a microphone anyị zụrụ ọfụ. Fege ihe a microphone ya katọn ya. Nke a bụ chaja ihe niile zuru ezu anyị ji ezụta ya ọfụ. Nke a bụ chaja ya. Agwa m na enwere nke ofu isi nwee nke na-ebu isi na-abụ mana ego onye m ya azụta nke nwere isi na-abụ ịbụọ wee zụtakwanụ nke nwere isi na-abụ na ya o nwere isi na-abụ. Ụgwọ na olu echi ngotegoro iPhone mmejikwa iPhone wee mekwa ya bụ vidiyo. Olukwa na echi onwe ka ihe si wee dị nsị ka fonu m dị down sị ka m were fonu onye ọzọ wee mee onweghị ụdị isi ọ na-anweghị anyị eji m wee tii ya wee meta ya bụ vidiyo. Ọzọ dịka ịbịa wee bụrụ isi na-abụ ka o bụ. Nke a bụ isi na-abụ so nyanwa mezi na mmadụ na-abụ ya agwanwu onwe ha okwu. Ịghọtago, mmadụ na-abụ na-enwenwu mmadụ na-abụ anyị kpaa nkata na anụkwu ihe anyị na-ekwu maka na ya bụ ihe emegidego megide na-eme na-azịzị na Chukwu ọnọzikwala ndụ biko nọ Chukwu ọnọzikwana ya na Chukwu na-afụ ndị nke ya n'anya. Biko Igbo bụ Igbo asịkwanụ ka m kenekwanụ unu na unu agbakwanalụ m mbọ. Ịghọtago, kịta mana ndị na-asị na voice m anaghị apụta ọfụma amazịkwanụ m ihe unu chọrọ kịta because na voice m anụnwa kịta nọ voice ọgaranya. Ịghọtago, nwego ndị m kwegasị nkwasị a na-abịa izu ụka na microphone anyị erute anyị aka unu afụgo na o rutena anyị aka. Biko onye anụnwa na-eme ego anụnwa onye ebe ọbụla ị nọ ana m asị Chukwu nna gọzie gị. Biko ndị Igbo anyị unu mmalụ ka unu esi bunye okpe ekene na kọmentị ya bunyelu m okpe ekene dị egwu na onye na-amarọ onye na-afụtụbeghị anya onye anọchọ dị ka amara afịa asị m ya nna nyere m akara ekwentị gị ka m kpọọ ọnụ gị kenene gị n'ihe ọma emere m. Okwughị okwu wee werezi uche wee mara na ọ chọrọ ka anyị kpọọ afịa. Ịghọtago, mana otu ọbụla o si na dị Igbo ekene m unu. Anyị egotego microphone na ya onye ọbụla onye sịkwa na anyị egotebe ya na ya onye ọbụla o si na dị tichie ya tupu ya ebe a na-afụ gị ya na ya ebe a na ya. Ịghọtago, kịta voice m ya na-apụtazi ọfụma. Biko nụ mbọsị ọbụla o si na dị vidiyo ọbụla m na-emezi site tata gaba unu ya na-anụ voice m ọfụma. Igbo ekenekwa m unu ka ọ dị o ya bụ ihe a karịa.